ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ asị m na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke taata na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo ndị agha na-ekwu maka ha ndị agha si n'eluigwe gbadata asị m na ọ ga-adịrị ụnụ na mma na eke dịrị ụnụ na mma n'orie dịrị ụnụ na mma na afọ dịrị ụnụ na mma na nkwọ na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo ndị agha si n'eluigwe gbadata ndị agha na-ekwu maka ha na ha ga-abịa anyị abịagokwenụ. Ụmụ ibe asị m ka m tinyere ụlọ ọrụ n'okwu n'ụbọchị nke taata maka na asị na afọ ekwughị gburu nwoke gburu okenye mana ekwuba anọghị gburu nwata. Ihe anyị ji ewetara ụlọ ozi ọma nke ndị ndozi ọdịnala Igbo, ozi ọma nke asị n'eluigwe wee bịa bụ na ọkụ ụwa gbara anyị aka mbe maka na ọkụkọ na-eti mkpu ka egbe buru nwa ya. Ọkụkọ mana egbe anaghị ahapụ nwa ya, mana mkpu ahụ na-eti bụ ka ụwa n'onu ya. Ihe ndozi ọdịnala na-ekwu abụghịkwa na ọ bụrụ na ya ekwughị okwu na enweghị ihe anyị ga-eme. Mba, ihe anyị na-ekwuru ihe a bụ ka ndị mmadụ mara na anyị kwuru ekwu. Anyị na-ekwu ka ndị mmadụ marakwa amara nụkwa na ntị na anyị kwuru maka anyị gwara ndị be anyị agwa. Nke mbụ bụgodi na mmadụ ka ị hụrụ mmadụ ahụ ị na-afụ, uche wụ akpa onye ọbụla nya nke ya. Whether you like it or not is a fact. If you like, you go and do your own research. Every human being can sụọ na bekee maka ndị anaghị anụ Igbo ọfụma. Every human being is called individual. Every human being is what? Individual. Before ekwubezie okwu about collective will, enwere ihe na-akpọ individual. Because mgbe nne gị na nna gị mụrụ gị, ọsọ gị ka a mụrụ, onweghị onye a mụrụ gị na ya. But sometimes ọ dị very difficult for some people to understand, just ịghọta. Number one bụgodi ịghọta these things, life ga-adịrị gị more easier. Ịghọtago? Enwe ihe na-akpọ society, nwee ihe na-akpọ individual. Ịghọtara? Society will collective will. Ị ga-ajụgo n'onwe gị, what is this will? Kedu kwen this agreement? Because collective will or agreement. Ihe ndị Igbo kwere na ya. Igbo kwenu ya. Kedu ihe Igbo kwere na ya? Ịghọtara? That is the fundamental, because if you like every 4 years you put governor, there nothing will change. This is fact. Scientific proof. Not because they don't want to work. No, they can go to one place and build one flyover and roundabout. They will come and say, our governor is doing well. Our governor is doing well. See, like as if development one village. Imo State have thousands of villages. Anambra State have thousands of villages. These people don't even understand that Igbo is a region. Southeast, based on Nigerian constitution, based on, because here in ndozi ọdịnala anyị ihe anyị na-ekwu bụ standard. Our broadcast, our program based on standard. It will stand American system, it will stand European system. Every system has, because it's from harmony. We get it from harmony because beginning it was music. Music is harmony. So our own, the foundation of ndozi ọdịnala is harmony. You gotta go. This is where we're coming from. So now you can never talk about Igbo or progress without understanding this nature. Enwere power of the mind, nwee state of the mind, enwere nature of the mind. These things you must understand them to be able to replicate them. Now, based on Nigerian constitution, enwere ihe a na-akpọ regions. Enwere 36 regions, which is 36 states in Nigeria. Enwere Southeast region. This Southeast region officially recognized by Nigeria constitution. Enwere South region, which is officially constituted, accepted in the present day constitution of Nigeria. So how come they say I am Imo, I am Anambra? You see, India na-aṅụ kai. These things, this is common sense. This akpọ meeting, they will call meeting.
one will not come, one will come, this one will not come, because these people down the kai men. Once you allow kai men to take over political power, you have a problem. Once you have kai men to go into power, because they are power mongers, every ignorant person always want power. That is why whenever they die, their money dies. You are running for power. Where are the other governors? Where are the governors before these governors? Are you telling me that Nigeria is 1 year? Nigeria is 50 something years. Get the other governors. Where are they? Where are the stories of past governors? How much story? Mbakwe chiri ọchịchị since how many years? Till today, people still talk about Mbakwe. Mbakwe airport Owerri, Mbakwe. How many years ka Mbakwe chiri? Till today, aka na-ekwu talk about Mbakwe. Now, ka ekwe ji nwe obodo kwa chiri ọchịchị. Mmadụ one n'ime our youth, these children ma onye na-akpọ ji nwe obodo. How many of our youth ma former governor of Nigeria, former governor of Abia State or Imo State? How many of our children? How many of our children ma former governor of Enugu State? Suleman Chilevan Chime. How many of our children mo ya Sulevan Chime? Ijisi na asị Ghana Street jụọ obere nwa ọ bụla ịfụrụ si ya kedu onye bụ Sulevan Chime? Ọ maghị onye ọ bụ. Jụọ ya ka onye bụ kedu former governor of Imo State Ọhakim ka ọ si Ọhakwe ya. Jụọ ya kedu onye bụ Ọhakim Ikedi Ọhakim. He don't know. Because there is nothing that he will say na ihe onye a mere ọ ga-eji wee mara ọpụta ọ sị papa, what is this? Who built this? You see? Because if you build a flyover, Babangida Bridge ka dịkwa na Lagos today. Once you go to that third mainland bridge, as your IBB bridge is there. What is your project when people will remember you? So now, you might have to this thing. Before ndị mmadụ apụta na public na-eto enwe huru asị ndị Igbo, to start with, nke nwa na-eme those argument with those people, Igbo onye Igbo to start with. Because nwanne before na-ewepụ ihe dị mmadụ n'anya, wepụgodi nke dị gị n'anya. Before na-atụpụ mmadụ ihe dị ya n'anya, tụpụgodi nke dị gị n'anya. Before you talk about governors, ị ga-ajụgodo onwe gị nke nwa na-asị na Igbo onye Igbo kedu ihe kwere na ya. Before you will accuse those governors, jụgodo onwe gị nwa yourself. Nke nwa na onwe gị kedu ihe ikwere na ya. Iwu Christianity, iwu Judaism, iwu Islam. Ị na-abịa eme, ị na-asị Obianọ nke nwe ji wee eme, ọ bụ kedu ihe a na-akpọ ya Hope Uzodimma nke nwa ji wee eme. Ịghọtago? Nwanne, the problem bụ na isoro n'ihe a na-eme, so ị nweghị right to criticize them. Ndị nwere right to criticize them da ndị agha ma ihe a na-akpọ collective will n'ime mmụọ ọkwara nke ife. Everybody na-arụ ụlọ, ha zụsie osi gbasie ama, ha jere ụlọ ihu their palor will be shining dịka paradise, but gazie inside their heart. Ha ma na that their palor, their inner room means their heart. Look at that place, how beautiful it is. Igwazi hatia, how your mind be like this, you will see the heaven. Had it been your mind is like this building, how beautiful your building is, good and fine. But you have external building. This thing is external building. You will die, and this external building will be here. This is your heart that will live forever. Well, how did this look like? Ke God, I show Nandozi ordinary Igbo si n'eluigwe bịa. There is only one thing we say here. For us ndị Igbo to move forward, there is only one thing. Kedu the collective will, not to governor. Collective will is not in the hand of governors. Because there is will, nature defined. Only this creation with a will. As you have desire, also creator have desire. Creation have desire, not because the creator created everything and created their food. O kere azụ ke oke osimiri ke ihe ụmụ azụ na-eri. Ịghọtago? O kere oke osimiri ke ihe osimiri na-eri, ke mmadụ ke ihe mmadụ na-eri. So ndị nwa na onwe gwa human being, you must have your desire, but this desire based on what? Because every country with a constitution. If you cannot, no matter Somalia with a constitution, no matter how poor or stupid country is, they must have a constitution.
collectively anyị iwu ndị Igbo igwegwe na-emekwa ịkwada na-asịkwa mmadụ imekwere meeting ịga na Spain esi ụnụ ndị Igbo ụnụ eje register as ndị Igbo iregister as Nigeria. You does not register the union or meeting as Nigeria. You register the meeting as ndị Igbo. So this thing you registered, anything you do in this Igbo name, I will bear the consequence. Because I'm putakwasi na mba onye Igbo, they will judge me the same way they judge you, because there is a will collectively we agree on. E wee sị nwanne ebe aha ka the word nwanne si. You got to go. Then only violate this will. Mputakwa they will judge me, because otu a Nigeria dị now. If Nigerian Nigerian person commit crime, once it's in Nigeria, they will associate you with that thing that Nigerian person made. Because why? Our collective will. Everybody na akpa agba based on their bed of the same feathers. They fly the same way. That is why they judge you most of the place if you go with Nigerian passport. Because they go so many people with that kind of passport. Over everybody in the Mediterranean. Man, they go lot of people with that passport, same passport. Ndị Ghana self nwere ike ije duplicate the passport. You got to go ebu ogwe ejide ha. But the case abụrụ ma onye Ghana o me duplicate ma o me duplicate. The problem here is ke passport ejide or Nigerian passport. That's all. Enwere ike onye Bini nwere ike na-aza jeje mee crime ejidie osi afia Uchukwudi. Ịghọtago asị onye ebe ka ọ bụ si o wee na nka na Anambra, ma ọ onye Bini ma ọ bụ onye Bini na nka ahụ ọ kpọrọ afa bụ n'Igbo land ka ọ dị. Emeka ọ kpọrọ afa bụ afa ndị Igbo. So mụnwa na onwe m I will be judged by this character of that Emeka. So isi now na Nigeria na-emegide gị, na Nigeria na-deprive gị position of power, na Nigeria na-agbagbu ụmụ anyị on extrajudicial killings. Iji ajụzi onwe gị ka ekwen the cause of this extrajudicial killings or marginalization or these operations. Yes, that might be truth, of course. The argument abụrụ ma all these things ọ bụ eziokwu ma ọ bụ asị. Mba, the facts are there to see. You are under occupation. It's a fact. You are under marginalization. It's a fact. You are under oppression. It's a fact. Absolute fact. Now, the other side. Kedu the cause of this marginalization? Kedu the cause of this oppression? Kedu the cause of this ill treatment? What is the cause? Because ihe anaghị eme na nkịtị. Enwere ihe na-eme na nkịtị. That's why as long as ị ka na-emekwa, because njigo m desi ihe Igbo mara ụnụ atụ, then now I ga-emekwa replicate the same thing to Nigeria. Ọwụ na Igbo onye Igbo, now this collective will ndị Igbo ị na-violate here. A sị na aka nri kwụ aka ekpe akwụ aka nri. That thing mere to Igbo, that character you played to Igbo, you gotta go. Karma will judge you with Nigeria. That thing he did to your ancestors, you betray them. Nigeria will play the same Lord to you. You gotta go. Nigeria will play the same Lord to you, because you say your ancestors are evil. You sit on top of their wealth, their land, their everything, and oppress them. You oppress them because you marginalize them. Ordinary Igbo is a purity, divinity. You turn it into evil. Now you want Nigeria to treat you good. But a man alive is karma. Whatever you give, you shall get. And the land you sit on top, with the forces vibrating on them. This is electromagnetic spectrum you are dealing with. But lack of common sense makes you believe that now you have power, because you can fight somebody with physical fight. You can buy big car. You can buy big house and build houses. Just you with a block. Were block kpochia ipentie ọ na-ama mma o mezie gị ịkpọrọ ndị polisi 20-200 na-agazi ị na-ekozi ije nwe ọgaranya ụgbọgụrụ. But forget that na the land ikwu na-enye 100 million years time, you can never have information of this planet Earth. You can't.
ị gaghị ama, what you don't see is 95%. Only 5% is physical and only 1% you can see. But now you sit on top. Nwanne a sị na okenye na-aga okenye ihe oke nwatakịrị fụrụ rie elu, okenye afụgo na-enye esi. Ịghọtago? O nweghị mgbe nwoke na-ebu nna ya ụzọ amụ diọkpara. Ihe ọ sọkwara gị mee, anything ọbụla ịfụrụ art, ihe ọbụla akpọrọ art means artificial intelligence. Have you ever seen where they use intelligent for stupid? Inugo mbosi e use intelligent for stupid? No. Anything art means artificial intelligent. That means if you think that you are smart enough to know what yanna gị desara in aeroplane, no. That means there is somebody who knows that better than you. In aru moto, no. That means there is somebody who knows better than you. In aru telephone, no. That means there is somebody who knows better than you. There is no how you can classify this thing. You can't. Unless you are on the same level of them. There is no how gebu ejima. No how. But there is how somebody will kill ejima. Yes. Because today people are doing things unknowingly. That is why in the Western world, if you are not a professional, you cannot participate in anything artificial intelligent. You can't. You cannot participate in Africa, in Nigeria. Ordinary driving a car, ordinary driver's license, you do fake. Driver's license means that you have to master the sign of movement. That means important of your life depends on this. Security of life your depends on this movement. Igame fake. Igame fake. Your life is not even important for you. Whoever don't protect themselves, your body is not important for you. How can your spirit be important for you? Ike now, iji egbe, so ofu egbe. Ifu ndị eke, isi ka ịga operation n'ụlọ ndị eke. Ndị eke a ji egbe 100 million ijiri one. If your body is not important for you, how can your spirit be important for you? That is the question left to ask for you. So anything ọbụla ị mere to Igbo land, because Igbo is a collective will. Even though in Igbo land there are people who are not strong enough, you oppress them that, hey, we are powerful, demonstrate at home, because we say. And now you come to the other side, Nigeria is oppressing us, we want freedom. Your brothers who don't have guns and bullets, they want to go to market. He said they will not go. Why don't you practice that thing you want Nigeria to do for you? Why don't you show your people the kind of goodness, mercy you want to bring to them? Why don't you prove this harmony, this love, this unity to this your so people that you so love so much that you want to free them from Nigeria? Why don't you, my people? Because if you want to do something good, you prove it. Ndị Igbo sị gị lekwe ịtọ, lekwe asaa. Lekwe ịtọ, lekwe asaa. Lekwe atọ, lekwe asaa. If you want to do good, it's okay to do good. Show your people. I don't against you living any entity, Nigeria, whatever. I am not against. But what I will not support is if you want to prove to these people, little poor people, eating from buying and selling, the only thing you can do to them or do for them, promising them freedom, is to force them. Hey, ọ na-eme na igbuo ye because na ọ pụtara ịchọ ihe na ụmụ ya ga-eri. One no make no sense. No, if you take it from heaven, if you take it to anybody you worship, I don't care. Whatever you worship, take that case. Even the person go to that your God, they will win you. If the person go that your God you worship, you will lose. All the men are tell them stay at home, then say no. Okay, if Nigeria tell you you must stay in Nigeria and you say no,
So how are you going to prove to this person that you are capable of what you are saying? You want people to come with you to reach your new nation, or how do you convince them is by force? It's not so. That is why njiwe gwa gị na uche wu akpa onye ọbụla nya nke ya. If you want collective will, it must be based on harmony. It must be based on justice. It must be based on truth. It must be based on equity. It must be based on equality, so that you can, because they say any fastest atom will always generate the fastest vortex. If you want to remove oxygen from Nigeria, the only way to do it, goodness, mercy, forgiveness, equity, justice, truth, fairness. The power, the force of that land will go into you like a fluid. It will go into you like a fluid and will suck that country away put the socket from light on your candle. But if you come to oppress, one day you will miss oppression. If you come to oppress, you will meet oppression. That's why your movement is always countering. Because if you to have justice, you must come with equity. If you want justice, you come with equity. That because you are just claiming that everybody, onye ọbụla kwuru against you, you want to stop you. Nobody want to stop you. The only thing is nobody want to stop you because you don't understand the structure of life. What are you going to offer? You tell person that they are suffering, they ask you, what are you giving me? Oh, I am suffering. Every 4 years, every politician come to offer, because that is innovation. It means innovation. Changing of leadership means innovation. Bring something new. If Nigeria is not working for you, you want something new. Are you not going to bring something better than Nigeria? Oh, this is not religion something. No. Ihe abụrụ about religious worship. Messiah is coming, Jesus is coming, where Chukwu Gabiama will give us Biafra. God will help us. No. Look. Uche ba onye ọbụla nya nke. Every single person in Igbo land is individual. Every single person is individual. So collectively, ngiwa na onwe gị chọrọ ihe ọma, you must have what you want to give. To give. Mmadụ anaghị enye ihe ọ na-enwe gị. You can only give what you have. You got to go. So if you have something better than Nigeria, bring it. Give it to them. Good and fine. But you don't just come out of wickedness, out of hatred. It doesn't work. You will counter. You will get me to counter opposition. Because life, action and reaction. Life is action and reaction. Once you give, life will fight back. If you give good, you get good in return. If you give bad, even if you think inside your mind, life, because life is about logic. Life is logic. That is why you see in the law court. It means lekwe ito, lekwe isa. Ndị Igbo si na nke ito atogo, na nke ito ka ihe tọrọ. Lekwe ito, lekwe asa. Ịghọtago? Asa, hie isa n'anya, hie isa n'anya. Na nke ito atogo, hie isa n'anya. So, ihe sokwara gị mee. Life is rhythm. Life is rhythm. Your heart is rhythm. Obi gị na-asụ asụ. No matter how you pretend publicly, your heart, life sees your heart. Obi, ala obi, ala bụ obi, ala obi. A na-afụ obi gị, ala na-afụ obi gị anya, because it's a magnetic impulse. Ọ na-afụ obi gị. So whatever you pretend, anything you meet in that road in Aga, the land is telling you, I know who you are. Onye ukwu si na njọ erika, onye nta si na njọ erika, onye ọbụla si na njọ erika, onye bụzi onye ọjọọ, imesi ife na-eme n'azụ, iche na ọ dịghị onye hụrụ gị, ya bụrụ na m ahụghị gị, Chineke m na-ele gị. Ụwa ị ga-ajụgodo onwe gị, how did the rain fall?
ka ihe mere mmiri ji ezo ozizo ozizo ọ sị gị ozizo ozizo mmiri zoo ọmachasịa mmiri zoo ọmachasịa machasịa ọkpaghe ụzọ kpaghe ụzọ kpaghe ụzọ a sị na ikuku afọ ike ọkụkọ anya. No matter how you pretend, no matter how you pretend, life sees you, knows you, because they are the one who created you. Every single method, every single atom, every single cells in you is done by them. Ay, ala poria. Tulite vendaro, ala tulite vendaro, mandene menjo mandene memma, ala tulite veno hao, tulite ve hao, ala tulite vendaro. Egbuzina onwe gị oge nwanne, egbuzina onwe gị oge. Ịchọ Igbo of paradise, you can have it. The reason why I know ebe is to tell you Igbo of paradise. If you want to build Igbo of paradise, collective will, divine will, because paradise is divine, hellfire is not divine. How can you build paradise in hell? It doesn't. It's impossible. Only a foolish man thinks so. You cannot build paradise in the hell. It's impossible. You cannot bring anything you get by war goes by war. Anything you get by war goes by war. From A to Z. You gotta go. Anything obuna you gotta by through war must end up with the war. You got so go and check it. That is how life works. Because Kendegan Rogog, or those people, if you put me under occupation, are you going to send me to go to war? Nda. If you send me to go to war, I will take the gun and shoot you first. You got that? So you got in your bog because I'm under occupation. You got that? So the best thing for you, use ndị Igbo. You have been used and dumped. Number one, good. Anything ọbụla ị na-akpọ your own tradition, ordinary, omenani, ntọala. Debe go now. Just live naturally. Leave all those things. Ihe anyị bịara to teach. You gotta go. First of all, you go to Igbo individual identity. Your identity. Ngewa personally. Before anyị ekwubezi okwu ntọala Igbo, which is collective will, agreement anyị. Ntọala bụ agreement anyị, okwukwe mụ na gị kwere na ya. Ihe anyị kwere na ya kedu? What is that again? Onye nwa the problem. That is ihe anyị wetere. Identity first. If you don't have, because now na Igbo, all the whole matrimony, 98% of matrimony in Igbo is prison, not marriage. 98% of Igbo matrimony is prison yard, not matrimony. Marriage is a unification of husband and wife, di na nwunye. I niile na ebe a, we witness life with our parents. Onwere ihe obi ụtọ na ebe a. Ifu nke ọbụla ifuru, ifu mpụ na ọmachiwo ihu, ifu mmụ na ọmachiwo ihu. Duto na ha anaghị agwa gị ihe ha bụ n'obi. Ha anaghị agwa gị ihe onye ifuru ọmachiwo ihu, onye ifuru ọmachiwo ihu. The only reason why ndị America na join African spirituality today, you know why? They want to marry 2 wives. Look at them. That man na-aga nwere ntutu na nwere afọ, no na the second wife. Even the other one polite, second wife. Ndị niile na America na-abịa na African spirituality na-abịa ka anụ nwaanyị nke abụọ na nke ịtọ. Ịjụọ ndị Igbo, ndị Africa, why do they want African tradition? Most of them to marry second wife. The other one to have access to ọgwụ na ndị otie. They don't know that there is a difference between artificial intelligence and what they think. You gotta go. Ha che na artificial intelligence bụ ọgwụ. Man ha jikwe telephone n'aka o. Forget that telephone was artificial intelligence. Man not for them because ha mara ihe ọgwụ. Because of their religious deceit and brainwash. They believe on artificial intelligence bụ ọgwụ because all you have is their fake religion. Man ha was the plane, ọ na-aba plane. Ọ ga-aba plane o. Nsogbu adịghị. Plane bụ ezigbo ihe, ọ na-efe n'elu bụrụ mmadụ 200 n'afọ azụ. Ibu n'elu ya. Mana ọ pụtakwa sị gị, there is climate change. There is climate change. Where is that of climate change?
osigo industrialization, osigo plane, osigo moto. All na those things were ezigbo ihe. Why can ha ji complain about climate change? How? Oh no, because even before you men na accuse, before you accuse nna anyị ha na ha arụghị those things. Oh na ha ama here because the papers were all those things artificial intelligence from A to Z. Plane was artificial intelligent, motor was artificial intelligent, phone was artificial intelligent, computer was artificial intelligent. So, but due to na ịmara ihe ọgwụ for you ọgwụ, yes na ọgwụ na mana ị na-eje were ego tụọ ya na China bunata, tụọ ya na Europe bunata. Ngwa gị sị gị nwanne mgbe ị pere mpe mpụrụ na-egotere gị tọị moto ka m bịa ka nweta moto tọị. Lee ihe ahụ moto, ịghọtara ihe ahụ moto. So ndị ahụ na-afụ na village anyị na ihe ha bụ ihe ahụ moto. Ọ ga-asị nwanne ọ na-arụ ọrụ na moto a na-arụ ọrụ, nwere remote egba ya kịta ọrụ ọrụ, ọ na-arụ ọrụ mana ihe ahụ moto mba, ihe ahụ tọị, ịghọtago. So ndị ahụ na village anyị na-awụgharị n'omenala ọdịnala nekwa ihe ha ji, ọ ihe a ka ha ji na-akpọ na-asị ọ na-arụ ọrụ, ihe a ka ha sị ọ na-arụ ọrụ destiny. You got that? So ihe a ji wụtọị because obere nwa ọbụla ịmụsụ nye ihe o ji egwu egwu. So nna anyị ha tinyere science and technology to educate our child to be scientific in tune. Ha tọọ nwa ya tọọ ọgwụ ke ka mmadụ ga-esi enye nwa ya ọgwụ a na-enye ụmụazị ọgwụ makwa ihe adaghị enye ụmụazị ọgwụ. So onweghị mgbe ndị a ji ejighị ọgwụ ọbụla, onweghị ọgwụ ha ji only thing na-afụ bụ o nwere enwe ya akpọ book of magic. There is book of magic is everywhere. You can buy the book and study how to do magic. Hide is here under ordinary to do evil. You got to go. Onwe ordinary ha na-eme, they hide under it so that they will protect. Otu na some people today, criminals hide under Biafra movement to steal and rob. The same thing. All those, even though na some these people na-eme Biafra movement, all of them bụ ndị ori. Kama ihe mere bụ na criminals hijack, that movement has been hijacked by criminals. The same way ordinary Igbo has been hijacked. Ordinary Igbo hijack goye. You got to go. Ndị na hijack goye within egwu wayo so that they will be protected. Because all no may ha outside ordinary amụọ ya ọkụ na street. Imagine. O may outside ordinary amụọ ya ọkụ na street. But due to no under ordinary. No, me I say it's our ancestors' way because in go on you don't know which one is your ancestors' way. You don't know. You got to go. So on the message, ndị Igbo are in our law. Everybody here na-akpọ no witchcraft. In our law, Igbo law nwere no witchcraft. Okite all witchcraft. Odeshi all witchcraft. You got to go. All those things ha na-emecha with witchcraft. All of them. But ha na-eme openly. You got to go. Na-eme anya our ancestors. All those aja anụ ha na-eje achụ. All ha niile ma idizi ịgba afa nke ha na-eme na is witchcraft. You got that in our because ịgba afa was science analysis which is etinyere coded in the child so that when the child is grow ke ha na Solomon that story of two prostitutes mụrụ nwa ofu dịrị ndụ nke nwa ya nwụrụ anwụ jekuru nke nwa dị ndụ. So oluo ka a na-achọ ka a na-asọzi nwa, so asị gbuwe adị nwa ịbụọ ka onye nke were ofu onye nke were ofu.
Solomon asị ha don't divide the child, don't divide the child. Mgbe nwa ha too, ọ ga-ama nne m nwa ya. Nna nna anyị wee were datịrị nye ha si ha jide na mgbe ọbụla ị toro na ị ga-ama nne mụrụ gị, ị ga-ama ihe ha pụtara. Ndị a hapụzie ihe a gwara ha, werezie datịrị turn money making machine, werezie turn money making machine wee na-eri ụmụnne ha. If you want to justify ihe m na-ekwu, all those people na-eme yahoo yahoo na-azụ ọgwụ, kedu ebe ha na-eje? Ọgwụ na nke ebe aha the same place ka ha na-eje si ha mere ha ọgwụ ka ha wee nwee ike ka Mugu wetara ha. Ka ihe ọgwụ nwere ime inside our religion? Must they call it ordinary so that they will do it ọgwụ? Nna nwanne echi igwu ọgwụ jee gwụọ ọgwụ, na nwere esi agwụ n'ọgwụ. Ịcha igwu ọgwụ nwanne jee gwụọ ọgwụ. Ihe ọ bụla ị chọrọ ime gaa mee, must it be attached to ọdịnala Igbo or omenala Igbo to do it? Must it be? Dibia simple means priest. Father no ka ọhụ priest. Pastor ọhụ priest. Must our own ebe a na-eje agwọ ọgwụ? Must dibia nke anyị our own priest bụrụ ebe onye oshi na onye ama na-eje? Criminals want to go and fight security men, they will go to our dibia ebere ha odeshi so that they will go fight security men. Or after tomorrow then say their juju fail, they will go and kill that native doctor. Na-emebisi afọ anyị. Native doctor under what? Under ọdịnala Igbo. Nwanne, these are fact. The native doctor gwọrọ ha odeshi, failed odeshi. Now our ọdịnala Igbo is corrupt. How can you tell these people that tired of church already? How do you tell them to come out from the church? To do what? To go to this thing and do this thing? Kedu ka ị ga-esi convince ndị a nọ n'ụlọ ụka bekee ka ebe ịgbazie Vanguard asị they cut 3 people's head, they do ritual, then kill 5 women, then kill 10 women, then kill 20 men, then do human sacrifice, then do this, then do that. Okwu a ka ebiri ji eje ọma ahịa. Okwu a ka ebiri ji eje mmadụ ji aka ya nọ rụsi ụlọ tirie ụlọ ahụ. You are doing this thing. You think that your heart, that land don't see your heart, and you come and cry in public. Nigerians are marginalizing us. Nigerians are oppressing us. They are not oppressing you. The life is punishing you for doing evil. But life will always do it to you from human, so that you can know what you do to human. You can take the same thing. You got to go. I can make it the same thing. Ọkwa ndị nọ n'ugwu Hausa na-azụ ahịa bụ ndị Igbo. Majority of successful people in the north, ndị Igbo. Majority of successful people in the west, Yoruba, ndị Igbo. So because these people, they are clean. Majority of people in Ugwu Hausa, they don't do juju. Majority of people in the Lagos, ndị Igbo, they don't do juju. Go and check this thing. Majority of them, ọ bụrụ ha niile, onye obuna bụ onye Igbo na-azụ ahịa n'Ugwu Hausa na juju adịghị success. Onye obuna na Lagos bụ onye Igbo na-agwọ ọgwụ ọ dịghị successful. Go and check. All the whole Igbo people are successful na Lagos or Ugwu Hausa or anywhere. Ha na ha agwọ ọgwụ. Go and do your own research. Go and do the investigation. Go and investigate. Because here in Abuja, absolute truth. Nwanne enweghị nna gị gwara gị eme with reason. Once nna gị sị gị don't do this demonology because there are consequences. So nwere consequence dị ya. Enweghị ihe ọ bụla ime n'ụwa because nna gị life itself is naked. Life is naked. Is naked wire. You got touch ya aka electric atọgbuo gị. You got to go. So nna gị gwara gị don't go to electric. Danger is there. Don't go there. But because of evil money monger, you want to be rich. Ịchọrọ inwe ego. I just wanna be rich. I don't understand why. Why do you want to be rich if you don't have sense? Why don't you accumulate knowledge before the riches? Accumulate wealth, knowledge, wisdom before you have the rich. And you want to have rich, ignorant. All those boys
zuru ochi zute ego kpatara ego n'ike ke ihe a ji ego ahụ eme. Big house in the village na-eru ahịhịa, mansion in the village, grass, ahịhịa, oke na ọchịcha busu bụ ihe bi n'ime. Malaysia millionaire, go to your village na house and stay. The house is there, nobody living there. On America, he's a rich man in America. Go to your village, the house is there, na-eru ahịhịa. Lagos millionaire, go to your village, the mansion you build there, nobody is living there, ọ na-eru ahịhịa. Some of you even put malam malam na ụmụ ya bizi n'ụlọ gị, ịrụrụ ụlọ 50 million naira, malam na-eme ya enjoy. After building 50 million mansion, 100 million naira mansion, malam is living inside, enjoying it. Why? What is the reason why you have the money? For malam. Ịrụrụ malam mansion for malam. Nwanne lee n'anya nụ nwanne, sọsọ ihe m na-ayọ n'ụwa ofu ihe, sọsọ ofu mkpụrụ ihe ka anyị industrialize ya na Igbo land, make Igbo land attractive so that ndị anọ Lagos ji cash, ndị nọ Abuja ji cash, ndị nọ ala bekee ji cash will come to Igbo land to invest. But we must promise to guarantee their life security. Life and security must be, of course, because one day you don't develop land in isolation. A governor, enweghị governor anaghị develop obodo. Is the awasi. Governor anaghị develop obodo. Nowhere. All private sector na-eme ya. No governor na-arụ obodo, enweghị governor na-arụ obodo. Not even president. Private sector na-eme ya. Governor own to build bridges. You got to go. These bridges are built by private sectors. They award the contract. Governor or engineer or scientist. So ụmụ ibe biko nụ, aga m eweta okwu a n'isi njedebe. But one thing chọrọ ka ị mara bụ na individual and the society abụrụ ofu. Uche akpa, onye ọbụla nya nke ya dịrị na mma.